mpago no kwe Ki bu kwenu nku. Asike mbu nku. Nna ga bi be nku ga buge. They never carry firewood give you to carry to go to Ibele autonomous community no matter. Gini mege kwenu. You na jibe mi he megen. Ote kudu na aga hu ge anga mpuru mmiri agbasi anya ote ka touch. Mgbe ụla dị mkpa ha ka go ge putasa asị mpuru mmiri dị eji egwu egwu. Me hụrụ mkpụrụ okwu Chineke ị ga-anabata n'ime ndụ ya wụ mkpụrụ okwu na-enye ndụ. Gị sị mba na mkpụrụ mmiri ka gị gị ṅụrụ mkpụrụ mmiri gbago gị ga-esi ime afọ gị ṅụrụ gbada nje aba otu ka ị ga-aga anọ mkpụrụ mmiri one day ṅụọ mkpụrụ ọkụ eregbu ogbu Dede ọkụ agidere egbu m ele ebe ibu kwenu nku ha bụ agacha m Ibele agacha m ndị ọkwụ na Ibele n'ihe ele ahịa mụ na anyị nwaanyị na-asụ nwụrụ Mrs. Deaconess Phoebe Nene Mbagwu ịnụdụ sọ nwụrụ Mrs. Deaconess Nene Phoebe Mbagwu nwunye Vitalis ọsọ agalibulale nwanyị yigwele sa ga-ebulale na 12 January January 2024 gba 12 ịsa ahụ ka a ga-ebulate ya 11 ya ụkwa na ịsa ga-ebi ya ga ụmụnna ya ebe amụ ya na Igbo Eche na Rivers State wee ebe o si bịa nwanyị ọma na-ada achọ okwu ele onye na-amadụ Phoebe na ụmụaka nwanyị isi mba bịa wetu onwe ya ala o medo ka ndị ọzọ nwere sacramental issue n'ime ndụ ha nwanyị abịa wetu onwe ya ala were onwe nye Chineke gbagide mbọ n'ime ụlọ nzukọ gbagide nnọọ mbọ oke mbọ niile ọkụ ga-aga dede m ihe emesara ugbo ibele ka eri ya nwokorobịa pụta ụwa aka kwụrụchi gwanne gị ha ga-ebugekwe nkụ kukwe mmiri nwa nwoke ke na ala bekee nọ USA okwukwele ese onye ga-ebute nkụ ga-ekute mmiri ga-abịakwana bịa sị ihe ọnụ ya agadịkwa agba nri esi ahụ gba nna gị agara na họrọ anụ ka nwa ọgọgọ bịa ngo obodo abịa ịta ọda Dede mo agma asa efere ọsị ị ga-asa efere onye ka ị ga-asa efere gụnwa ga-asara anyị efere ịsabeda ahụ ya bụ ịsa efere nwokorobịa na lebe ote m na agụ na ngagụ na-ehicha gị urupụtụ nwa na-eshi akpa ga gwa nne gị sị ya biko etumene nkụ ha butekwe nkụ ka ha ka ugbu ahụ ke nwunye m ngo echi ugba m kuge mmiri ụmụ nwunye nwa m niile oche ka m ga-ebugo otu ata abụọ ihe onye buturu ugbu a kem wee chi m buga eke nwunye m echi m bukuge mmiri ike m ndị nwunye nwa m oche ka m ga-ebuga nkụ ha bugericha ya echi a ga-eli Phoebe ahụ ha nwa nwishi ndị Assemblies of God ga-agbakọ nga ahụ anyị kwele ya ukwe ndụ ti ya lawa na ndụ kwa ọ ga-arịrị ya mma na nwaanyị gbụrụ ezi mbọ onye gba ezi mbọ elie ya ezi eli otu ị na-aga hụgo ugbo esi ọbụla emere na ewere mbibi bigbuo ogo anyị dị na akụgbugo na afọ ụmụaka ma akụgbuo ogo na nkwa ịkpa ngwa ụlọ anọ akụgbugo ngwa akwa ka anyị ga-esi echi buru gị bumaga ọzọ a ga-akụgbu ogo ọcha onye ezi ochi akụgbuo ya biko gwakwa ha sị ama ekwere anyị arenji ihe anyị ga-ese Phoebe kwenye chọọchị adịkwa esiri adịkwa aṅụrị ya adịkwa amụ igiri ahịhịa ọkụ gị chekwa ma ọ wụ ka enwune gị nwoke nwere esi ụnụ chọrọ ịmụ ịga mkpụrụ obi ọnụ ọkụ maka nwunye ọnụ nwoke nwụrụ Phoebe wuo onye chọọchị ọ wụ ezi nne ka ọ wụ she's a mother sacramentum nwaanyị nwere Chineke ka m jee mkpata nkụ nke m gwa mmadụ ịnụkwa ya m gwara gị jiere m mpago si ya na-ebu ekwule nkụ ya welitekwa ụkwụ ọdụkwa gị bụ nkụ mgbe ya ga-akpa nkụ asị onye kpara nke ahụhụ so ngwere biri ya ọrụ nna gị adịghị ewelitecha aka n'ihe gbasara mmadụ echi ka ya elie onwe ekwele m ya ekwo so ihe onye ọbụla mere mgbe mmadụ ibie nwụrụ ọ bụ ha ga-eme echi ọ ga-anwụ mmadụ ibe gị nwa ọ ga-ehapụ ha gawa ahịa ma ọ do otherwise echi ka gị we do other too kwesịrị ike mmadụ ibudodo m nkụ esi m dị ndụ ya wee esi m Phoebe mgbe ọ dị ndụ esi ochiri ezi ndụ esiri ya esisi na chọọchị eburu m nkụ esi ọ dụrụ ọkpụkpọ ụmụ ya niile ọ mụsịrị ebuchara m nkụ so otu a nwụrụ na m gụolu ya nke ọwụrụ ihe ọjọọ ka ọ wụ ndị na-anya vuvuvu ka azụ gbagbuola ọnụ ụmụaka akwụọla vovovo nwa na-eme ugbu a nke m na-ahụ dị nwa na gbachie geeti ma ịdịkwachi ọ na ọgụdụ aga n'ụlọ m ga-ekọkasị ụmụ nwoke na-enwedu ka isi nọ n'isi onye echiri gbachikwa ụzọ ndị ochi bara alụ